achọrọ m igwu unu ihe akwụnụ hụ this woman a na-ekwu okwu the dog ahụ chi ga-eji enyi eji that day. Ụmụ Igbo ndewo unu ka m kelee unu ọzọ. Ahụ m onye unu ma ama, aha m Akuoma. Taa abịara m ka m bịa kwukwu okwu n'elu okwu nke m na-ekwube ekwu before. Onye m chọrọ ikwu okwu ya today wụkwa nwanne anyị nwoke Jpac, okwu anyị ọnụ. Unu mana dịka anyị nwawu ndị Igbo, ọ na-awụ ewere ofu aka kụọ nwata ihe, ewere aka nke ọsọ kpọbata ya. Enwere okwu m chọrọ igwu unu today. Emeetbe m Jpac ya before, but dịka okenye m wụ, I don't have to meet him to know him. O nwere wisdom Chineke nyere m dị different from every other person m na-ahụ. Maka enwere anya m ji ahụ ụwa. Enwere m chọrọ ime ka unu niile mara today. Akwụnụ hụ Jpac unu na-ahụ. It is possible na Jpac unu na-ahụ nwere ike iwe different person offline. Mata na mmadụ ọwụla na-elive 3 lives. Mmadụ na-enwe public life, nwee private life, nwee secret life. Abịakwa m ebe a ka m bịa gọrọ ya agụụ ma o mere ihe ma o meghie. Kama ihe m chọrọ ịbịa kwuo ihe awụ based on experience ke m nwere n'onwe m. Akwụnụ hụ nwaanyị a na-afụrụ n'ọja, ọjazi Igbo anọ na Amerịka na-afụrụ n'ọja. Onye ọbụla na-eso nwaanyị ahụ na-ege nwaanyị ahụ ntị ga-efu ụzọ. Yes, ama m na Jpac na-apụta online ya ekwu okwu ndị na-ekwesịghị ikwu ma ịkpa agwa na-ekwesịghị ịkpa. Kama achọkwa m ka anyị hụkwa ya na o nwekwa ike offline Jpac a ga-awụ ezigbote mmadụ. Ya mere achọrọ m ka unu disregard ihe ahụ nna anụ from this woman. Maka ihe ahụ emeghe eme. I want to believe na ihe ahụ emeghe eme. Ama m na Jpac na onwe ya because of the type of okwu ọ na-ekwu online ma ọ bụ because of the type of photo shakwa online. Some people are honey as enemy and they believe ihe ahụ even without thinking. But gị nwa onye chọrọ ibelieve ihe ahụ a na-agwa gị, asị m gị think twice. Jpac awụhụ that type of person. This woman na onye ọbụla ma ama na ihe this woman specialize ewu i destroy life ndị mmadụ. And achọrọ m igwu unu ihe a akwụnụ hụ this woman a na-ekwu okwu ya the dog ahụ chi ga-eji enyi eji that day. This same woman now wụkwa ya nwa onye buru Maazị Nnamdi Kanu n'isi emechazie this woman na turn around again even join Asari Dokugbo na-ekwutọ Maazị Nnamdi Kanu online. Ihe a ihe this woman specialize ana m ayụ unu ndị Igbo mata na ụwa anyị nọ n'ime today. Ihe one of the things that they destroy life mmadụ with this type of thing this woman. Now okwu na Jpac wu onye oshi, even a lot of people nwere ike chọk ọwụ friend ha. Ikwu na Jpac womanizer, a lot of people ga like ọwụ friend ha. Ikwu na Jpac wu onye ama, people ga like onye ama, people ga like ọwụ friend ha. Mana ikwu na mmadụ wu onye ọkpọ ntu asọwa. That is what this woman want to achieve. Mụ na woman na ebe a achọrọ m igwu unu na Jpac awụ that type of person. So unu nwa ndị na-ebelieve ihe a this woman na-ekwu adịrị m niile sorry one by one. Matakwa na ihe this woman specialize ewu i destroy life ndị mmadụ. O nwere gang, o nwere group, o nwere mafia organization, mercenaries ha je destroy life ndị mmadụ. Onye ọbụla nwe onye Igbo na-eche uche achọrọ m ka i disregard ihe a this woman na-ekwu. Even man call na asị Jpac na ọ ga ụlọ ọgwụ. Achọrọ m ịgwa this woman ọ wụ dị serious na ịchọ ka Jpac ga ụlọ ọgwụ lọta Nigeria ka gịnị ya bọsoro ga ụlọ ọgwụ ahụ ọ gịnị invitation ya abịa America gịnị ya esoro ga ụlọ ọgwụ ahụ. Onye ọbụla nwe onye Igbo nwere uche ka na-ege this woman this ọjazi Igbo nọ na America. Onye ọbụla nwe onye Igbo nwere uche ka na-ege ihe ntị adịm sorry for you. And onye ọbụla adaghala this woman nso just like ndị a na-agba ya gburugburu na adịcha m unu sorry one by one because this thing unu hụrụ emere Jpac today ọ ga-awụ child's play to ihe a ga-eme unu nwa n'onwe. Ana m ekwu okwu a dịka okenye, ana m ekwu okwu a from my conscience. Ọkwụrụ mana apụtala m bara Jpac mba because ọnwụ mkpakọ ya na these people mere eji na-agwa ya ụdị ihe a na but nke wee eziokwu na ka anyị mata na ihe a this woman na-achọ ime na eme ya ka o destroy ya karịa Jpac, destroy ya family even o mepekwala ọnụ ya kwuo ya. So achọrọ m igwu unu on behalf of myself, ana m ekwu for myself and from my conscience soon disregard and him na from this woman. The day this woman ga-anwụ chi ga-eji enyi eji that day because ama m n'ụwa ihe ọbụla mmadụ metere n'ụwa na-echie. Biko
Onyem ne kwuru okwu ana, ogwa akwa msim kwori ya o. Kama awum somebody na move according to my conscience. This woman, her target wo family Jpac, career ya. In fact, go destroy her Jpac. It is a pity. Owu na ewu onye ọwụla hụrụ m n'anya, hụ Igbo n'anya. Ị ga-amata na anyị nwawu ndị Igbo ewere ofu aka kpọọ nwata ihe. Ewere aka nke ọzọ kpọbata ya. Jpac nwere ike, he is not an angel. At the same time, Jpac awụ devil. Jpac nwere ike, Jpac ahụ na ahụ online. O nwere ike with different person offline. So disregard and hear him from this woman. Aham Akuoma, ndewo kwanu. Now, Ako lost and found with your useless self. You even contradicted yourself that you're not here to swear that Jpac Omeriamo Mehoya. But at your end of the video, you even said the same video that need the show na Jpac Emeroya. Now listen to me, you old fool. Now listen to me, you old fool. You old compound stack idiots. Can you swear with you anything that you vow for that Jpac is innocent? So you promise that as you have open mouth to wish me death, bulletagin na Nigeria in short time. A piece of shit. One weekend. Actually, everybody disregard the other thing. You get 500,000. That the same Jpac who is always castigating others, who is always lying against people, and you have not spoken anything until the truth happen. When I check their short term up, all of you useless content creators, all of you hopeless 500,000 approval. Guys, did you guys remember when I said they had a meeting? Who to pay that will come out and defend Jpac? Let him come out. So you even said Jpac have accepted the challenge. You guys should not stop that challenge. You even said that before Jpac made the 10, Namgalota Nigeria, really? Really? When Jpac accepted the challenge, did he tell me that Namgalota Nigeria? But if you say that, I will be in Nigeria. I will also be in Nigeria and I will call Jpac to come. You want to go? And they want other requirement as well. Ashemu, otaye Jpac jebu puten namo. Ji ame ihe akaja. Otaka ge ji buru ozugi mi ihe akaja. Mwa ge ji ozugi emi ihe akaja. Dide ga anwu. Ewe hu do onye ge ekwu ma Q. I ga anwu dika onye enwehu anybody. I ga anwu dika onye amuta hu nwa. Ewere ya liga na garbage. Dide ga anwu. Dide onga kpogi n'ihu. I ga anwu ka a nobody. Age chofugi. Age were anu ge. Feka saya the whole world. Nobody will hear your voice. You want to go? How many people now can on a Biafran struggle? Why are you not still clamoring for Biafran struggle? How many people now can when I say the truth, are you guys still struggling for the Biafra? If you want to bury yourself by yourself. Jpac. Oh, stop paying all these hungry bloggers. Stop paying all this and lost themselves. Go back to school. Sweden. Go back to school and be useful. Facebook will not feed you. You are a lazy, useless man that decided not to go and Gaputana social media na amare. All of you incompetent to work. I'm a dog.